our local dialects. My name is Ijoma. I'm your host, and with me today are Ruth, Janet Dixon. Ruth and Janet. You're both welcome to the show today. Thank you. I hope there wasn't too much traffic because you know Lagos has a lot of traffic. Yeah. Okay, let's go straight to it. How do you say good morning? Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Good morning. Ụtụtụ ọma. How are you? Kedu ka ị dị? Kedu ka ị dị? How are you? Kedu ka ị dị? I am fine, no problem. Ọ dị mma, nsogbu adịrọ. Ọ dị mma, nsogbu adịrọ. I am fine, no problem. Ọ dị mma, nsogbu adịrọ. Good afternoon. Ehihie ọma. Ehihie ọma. Good afternoon. Ehihie ọma. How is today? Kedu maka taa? Kedu maka taa? How is today? Kedu maka taa? Okay, so one part of that is how. Kedu Is. how? I know, I'm just saying, I'm trying to break it down. What part of that is Okay. how? Kedu? What part of it is? Maka. No, well, maka can also be. Then today. Taa. Okay, so how is today? Kedu maka taa? It is very fine. Ọ dị mma. Ọ dị mma. It is very fine. Ọ dị mma. Good evening. Mgbede ọma. Mgbede ọma. Good evening. Mgbede ọma. Sweet dreams. Sleep tight. Is there anything like that? Kachifo, you say kachifo. Oh, okay. Yeah. That's good Kachifo. night. Good night. Okay. Yeah. So how do you say good night? Kachifo. Good night. Kachifo. Okay. Till tomorrow. Ka ọ dị echi. Ka ọ dị echi. Till tomorrow. Ka ọ dị echi. Okay. Good night. Nsogbu adịrọ. Ka ọ bụ. bụ ọkọchifo. Okay. Good night. Nsogbu adịrọ. Ka ọ bụ. May God show us tomorrow. Chineke ga-agọzi anyị echi. Ka Chi gosi anyị echi. May God show us tomorrow. Ka Chi gosi anyị echi. Amen. Ka ọ dị otu a. Ka ọ dị otu a. Amen. Ka ọ dị otu a. Okay, some greetings at work. How is the work? Kedu maka ọrụ? Kedu maka ọrụ? How is the work? Kedu maka ọrụ? The work is fine. Ọrụ dị mma. Ọrụ dị mma. The work is fine. Ọrụ dị mma. How do you say you're welcome? Nnọọ. No. You're welcome. Nnọọ. How was your journey? Kee maka ije gị. Kee maka ije gị. How was your journey? Kee maka ije gị. It was fine. Ọ dị mma. Ọ dị mma. It was fine. Ọ dị mma. Goodbye. Ka ọ dị. Ka ọ dị. Ọ ka emesịa. Ka emesịa. Okay, so the two of them. Goodbye. Ka ọ dị. Ọ ka emesịa. Thank you. Goodbye too. Imeela ka ọ dịkwa. Imeela ka ọ dịkwa. Thank you. Goodbye too. Imeela ka ọ dịkwa. Till we meet again. Ka ọ dị mgbe ọzọ. Ka ọ dị mgbe ọzọ. Till we meet again. Ka ọ dị mgbe ọzọ. Okay, that's all right. Ọ dị mma. Okay, that's all right. Ọ dị mma. Ọ dị mma. Okay, so I'm going to say this. I know what you're going to tell me, and I'm going to punch you if you say it. Safe journey. Ijeọma. Ijeọma. I don't know how my parents can just call me safe journey. Yeah, perhaps we're wishing you safe journey through all your Through trips. life. Yeah. I know, but literally, Yeah. when you say safe journey, and then my name is Ijoma, and Ijoma is safe journey, Yeah. that sounds like really annoying. Safe journey. Okay, so safe journey. Ijeọma. Safe journey. Ijeọma. Ijeọma. Safe journey. Ijeọma. Greet the people at home. Kene ndị be gị. Kene ndị be gị. Greet the people at home. Kene ndị be gị. Okay, they'll hear the message. Ha ga-anụ. Ha ga-anụ. Okay, they'll hear the message. Ha ga-anụ. Have a nice time. Nọ nke ọma. Nọ nke ọma. Have a nice time. Nọ nke ọma.
Well done, guys. So when you walk into a house, and you have a group of people just resting, relaxing, how do you greet them? Is it in the morning? Okay, like Dalu. Dalu. You can tell them Dalu. Okay, That's if it's well one done. person, you say Dalo. If it's a group of people, you say... Uno Dalu. Ono dalu. Okay, so let's take that again. So if I walk into a house and I want to say, just want to greet the person just relaxing at home. If it's one person, I'll say Dalu. if it's a group of people. Uno Uno Dalu. dalu. Okay, well done. So let's do some greetings for the successful one. How do you say congratulations? Ozi ekele. Ozi ekele. Congratulations. Ozi ekele. Thank you very much. Imela nkuku. Imela nkuku. Thank you very much. Imela nkuku. May the Lord nurse the baby for us. Ka Chineke lekọtara anyị nwa. Ka Chineke lekọtara anyị nwa. May the Lord nurse the baby for us. Ka Chineke lekọtara anyị nwa. Okay, what part of that is baby? Nwa. Okay, so baby is Nwa. okay. May God help us. Ka Chineke nyere anyị aka. Ka Chineke nyere anyị aka. May God help us. Ka Chineke nyere anyị aka. Amen. Ka ọ dị otu ahụ. Ka ọ dị otu ahụ. Amen. Ka ọ dị otu ahụ. Thank you very much. Imela nke ukwuu. Imela nke ukwuu. Thank you very much. Imela nke ukwuu.